Keronya butelfa. Oyije. Bokope, say bokope. Bokope. We shouldn't have used this bus. Hello, Nne. Ụmụ Igbo mmammanụ unu abọọla chi elom n'unu tetala ọfụma tata afa m bụ Nneọma na-ekene gị na mba Voice of the East na ana Igbo ka isi na-ewetelu gị ụtụtụ ọma n'ụtụtụ a ka anyị nọkọọ na nkata politics tata bụ ụbọchị 29 n'ọnwa Septemba. Ọ bụrụ na ị bụ onye ọrụ oyibo n'obodo anyị bụ Naịjirịa, ama m na nwa gaa iru ọchị achọba gị ime gị maka na oge elugo mgbe ife ọma ji eme na ndụ ndị ọrụ oyibo ma ọ bụ onye ọbụla na-eli ụgwọ ma ọnwa gwụba. Mụ na Mayor apụtagokwe tata ka anyị kpalia nkata ihe melụ na politics n'izu ụka gara aga. Mayor keke ime arụ dị m ọfụma. O wee bụrụ na obodo Ebonyi steeti nke dị na ọdịda anyanwụ na ọkwa mmalite anyanwụ ka anyị bụ na South East be anyị ebe a ka anyị na-anụ na minista na-afụ maka works ya bụ ọlụ na-aga n'obodo anyị bụ Naịjirịa bụkwanụ onye isi gọvanọ former gọvanọ na Ebonyi steeti bụ David Umahi. Ebe ọ nọ wee na-ekwu nwa okwu dị nwaanyị ndị obodo wee na-ajụ sị minista David Umahi okwu ọ na-ekwu ọ na-achọ ịwanyelụ ndị dịka Labour Party ọnụ ka ọ ga-abụ na ọ na-ekwu ya ka o nwee ike wee sonyelụ nya pati ya bụ APC na steeti Ebonyi. Ka m gụpụtalụ gị ya bụ isiokwu ka ị wee malụ ihe melụnụ n'ezie. Nke bụ Minister for Works David Umahi si na enwere ife dịka Obidient movement na Ebonyi steeti. Ị na-anya ị ga-echeta na Ebonyi steeti bụ an APC governed steeti ya bụ from onyanwa bụ David Umahi gawanye na onye o tinyere ọchịchị n'aka bụ gọvanọ Nwifuru nke bụ aka na-achị Ebonyi kịta. Mayor ka efe ilo maka okwu a minista anyị kwuru. Ịgwa gị eziokwu ife ahụ kwuru ekiri vidiyo ebe ọ nọ na-ekwu ife ahụ mewu a political statement and he doesn't speak for Ebonyi people. Ịma mmadụ niile na-abịa ha ncha na-abịazi na-atrai ka ha na-impress onye isi anyị bụ Bola Ahmed Tinubu. Onye nke apụta okwu nke gbasara ya, onye nke apụta okwu nke gbasara ya, mana mmadụ niile ma n'eziokwu na azụ election taa na Ebonyi Peter Obi ga-emeri na Ebonyi. Ya ma na ọ bụrụ na presidency. Na ọ bụrụ na presidency azụ ha election na Ebonyi state today Peter Obi is going to win. Mana na-akọwa na grassroots politics Ebonyi according to ife analysis na-ekwu bụ na APC enwego mgbọrọgwụ na Ebonyi ịmago esitebe n'aka Umahi maka na o melu 8 years. Ya na bụ 8 years a bụ na ọ gụnyego nwa mgbọrọgwụ ofu ebe na ofu ebe. Na 2023 ọkwa Umahi bụ gọvanọ. Oge ọ bụ gọvanọ ọkwa azọ presidential election ọ na Peter Obi win. Onye ọbụla nọ n'okwu nke ya wee na-ekwu nke ọ na-ekwu mana nyanwa na-ekwuzi ma elu kịta. Ma elu kịta ma elu echi Peter Obi ka ya win na Ebonyi. Mana ife mana Umahi ga-ekwu okwu normal ka o please his onye abụ Tinubu. Mana at the end of the day Ebonyi state it is ife mma angle self nso ikwu okwu ahụ from you don't one person doesn't ofu onye ahụ ekwu lọra mana ọ bụkwa na ofu onye a nwere ikikere maka na ị na-anya kịta ịfụ na
ụfọdụ ndị nnọdebere onye isi ala anyị bụ Bola Ahmed Tinubu fa nwere ụfọdụ ikikere ọ na-abụ fa gosikwa efu na ọ dị ka ha nwere ikikere a n'eziokwu iwelu mmadụ dị ka Wike wee na-ama atụ ọ bụrụ na inebe anya dịka obodo ife na-aga ọfụma obodo a na-enelu anya obodo ọ bụ akpa na-akpọ ife ọjọọ kpọọ ife ọma mmadụ dịka Wike kịta ekwesịghị ikpu ya nenebi anya ịghọtago ọ bụgodo ụmụ ife a na-ekwu ma eziokwu ma asị kama ya ịmago alụ ọnya nwa aka nenekwa ya gwakwa ndị obodo si n'aka onye adịkwa ọcha na o mere okwe ife ndị a niile a na-ekwu maka ya mana ị na-anya ifu na ụfọdụ ndị nọdebelu prezidenti anyị ụdị mmadụ dịka Yahaya Bello onye nke a nọ na-ayọ biko before wee jeje za EFCC o so na ụfọdụ okwu ime ha ghọta n'obodo a Yahaya Bello former governor Kogi steeti nya na EFCC kpọgideli o welu na pati ya bụ APC mechezi dezie statement ya ọnya biko si nya jee ka ọ za EFCC nne ihe na-akọwa bụ nya omume ụfọdụ ndị nọdebelu APC ma ọ nọdebe ndị nọ n'ọchịchị na-eme ọ dị ka o nwere ife ya eme onye a inekwa anya efu akụkọ airport asịkwa m nwa na-asị nya agwa ka m na-ekwu na ine n'anya ọ bụrụ na ndị nọdebelu ụdịka ikikere anụnwa ha nwere ike ikwu ụdị okwu a ọ bịa na mmezu anya election dị different from other distance a na-eme mmadụ niile ma style APC ji win election mmadụ niile ma na APC zọha election mmadụ niile ma otu ha si win election ọmụ ya ekwu ya mana style a dịkwa human power dị ma inene ya human power ife na-ekwu na azọ free and fair election taa na Ebonyi state and Peter Obi pụta even against Umahi Peter Obi emenya na governorship Labour Party ọ dịka ha ga-emenwu governorship now ị na-anya na 2023 elections ihe afụ na governorship dị different from people are vote for the party people voted for the individual that is Peter Obi yeah na the presidential the presidential level right that is why you see that most people win in a Labour Party bunde zolo on the same day with him most people win so that influence we feel ndozo jizi aga so kita even if na Peter Obi J bu na ADC Peter Obi will still win in Ebonyi state. That is what I'm saying. The only way Peter Obi will not win is if there is massive APC. Massive AP. Allegedly. Ya tipụtakwana m okwu n'ụtụtụ a maka ife njiju oge ya bụ na ịmago na onu n'okwu ahụ ọ nọkwa na-ekwu mbụ David Umahi ka ọ nọ wee na-asị na biko na onye ọbụla na-achọ ịma gọvanọ Francis Nwifuru aka na elekshọn a na-abịa n'Ebonyi na onye ahụ ji ewere oche maka na ha bụ APC agbago mgbọrọgwụ sụọ ọfọ na ya bụ Ebonyi steeti wee bili ebili okwu ya eziokwu ọ dị na ya ọchị ga dị ka the worst thing bụ na anyị na-anya ndị mmadụ na-emeke undemocratic statements. Onye ka ya agwakwa undemocratic statements. Na onwe onye bụ Obidients na Ebonyi. Onye ọbụla ya zọ election against Nwifuru ya ji zọwa na social media because Nwifuru enweghị nke. You are just saying undemocratic, making undemocratic statements. Because at the end of the day, what is democracy? Government of the people, by the people, and for the people. And in democracy, there has to be opposition. There has to be opposition to keep whoever is ruling in check. So if you know NECO, we'll just go. Opposition ọ na-arụ ọrụ n'obodo anyị maka na ị na-anya ma ndị nke bụ ọlụfa ị na-alụ the opposition ekwere alụ. In fact, anyị amara ma kolabo ka ndị kwesịrị ine opozu na-eme ịghọtago ekwukọtara mgbe a na-eme the last election asị no APDC ka asị n'ọgụ ịmago combine ya ine na-enye ifu na ọ dị ka miskọgbuo ka a na-eme maka na anyị na-ene anya ka PDP kwụsị ike
n'opposition maka na anyị ma na mgbe fa bụ PDP na-achị ilotelu ka APC folu ntutu wee taa wee sị ma ndị a pụrụ n'ọchịchị anya malife melie anyị n'eziokwu atụmatụ niile ha tụrụ gaa n'iru maka na ọnya bụ ọchịchị APC ka anyị nọ n'ime kịta bifo anyị ọgbala ụkwụ luo na Abia steeti ebe Ifeọma na-eme n'ife gbasalụ mmụta ya na akada anyị ga-alụtụ aka n'ife gbasalụ omume obodo Mayor na izuụka agala aga ndị lawyers na Nigerian Law School graduate over 4,000 law graduates nya bụ ndị a akpọgofa ka fa bịa bụrụ ndị ọkaikpe nya bụ call to bar n'oyibo 4,000 nya bụ ife ka congratulations na ndewo n'ala ibi elu ndị obodo wee bido wee tinyebe uche n'ife gbasara nya bụ nkata wee na-asị biko ọ na justice system anyị a ka ọ na judiciary anyị a ka mmadụ 4,000 a na-eje ịbanye wee na-ajụfa banye ọ gịnị ka fa ya alụ mgbe na-ajụ gosigo Mayor n'ụtụtụ a ọ dịgo ka ndị ọkaikpe a anyị na-anabata na ụlọ ọkaikpe anyị ndị ọfụ a kedu ife ị na-ene anya ga-abụ ife ga-eme ha n'ọdịnanya ya in the future ka ife ilo if every year I think the Nigerian law school now graduates over this, around this number and at the end of the day the justice system, the legal system in Nigeria is still the same thing. There's no change, there's no reform, Nigeria is seen generally as a lawless country. Even though we have, bright minds who graduates from that law school and transition into the legal system. Now, I know most of the questions, I'm for most of the questions in the modern age, are the very, very valid, yes. Because why are we celebrating people passing, being called to bar when the ones that are there already are not even, upholding the rule of law in the country? There is no rule of law in this country. Onya bụ isiokwu nunu ma Supreme Court adị emekwudo ife okwu. Supreme Court nyesia judgment. Ndị nweme ife solfa onwedo onye na-ajụ ngwa kedu ife menu na-emero ife ekwu. Nothing. Onwedi onye nọ n'obodo anyị nya bụ citizen nwee ike ịnọkọta ife menye osi oke mgbakọ ya gbaluje na court. Na Nigeria bụ ebe ọ ya asị mmadụ na ị na-eje court obi amapịa. Ịghọtago? So nya bụ system anyị a na-ajụ ndị a na-eje ọfụ ụfa na-eji ịmụta etu ndị na-anọ si emebu eme. Ka ọfụ a ga-akụzili fa nke afa na-eje ebe. Maka like in anya na this legal system in Nigeria, you get surprised because when you connect two and two together, right, you see that there are obvious laws in the country. There are obvious laws in the country. No. Who is following them? You see politicians getting away with anything. But once you are someone who is close to power, you look at the Kwamwan situation. Mahano this thing. A mayor ambassador. Like otu solugi na-eme ife solugi na-ekwu. So maka ilotalu mgbe Senate president anyị ọpụta mgbe ọsị na agụgụ anyị na-agafefu ebe a na-esi nri n'ọra gị jee ebe a ka enyela onwe gị aka mgbe obodo na-ata afụfụ mgbe obodo na-eje na ife a na-akpọ hunger protest mgbe Nigeria nọ na-ajụ Chineke kedu ife anyị eme obodo ndị anyị tinyere obodo n'aka onye pụta n'okwu nne ife solia a na-afe ene anya na ọkwa na ụmụnne anyị ka anyị na-agba ife dị etu a oke ọcha dị nwa alụlụ a na mana o nwere nwa ja isi mpati ọ naba ataghị ọ na-afụghị mana ọ dịzị aka ndị na-achị anyị ọ ka a na-ataghị wee were ose wee ne ọ dị ka anya bụ ife ọ na-afụ neneni anụ neneni ya ajọ omume wee na-ala ibi enu na be anyị ndị ntorobịa
imezi ịgba mbọ na ịlụ ọlụ aka kwụrụ ọtọ a na-afịa onye ọbụla arụ maka na nke a na-akpọ ime iti ọp na ọfịala onye ọbụla arụ n'izu a ọfịala onye ọbụla arụ n'izu a ọ bụrụ na ijelu afịa n'izu ụka ihe notice na ọ dịka ụmụ ụfọdụ ngwa nni ọdaka ọdalụ nwa jayi nwa chakara m ya na ọ bụrụ na ọ nwere nwa jayi chọrọ ije gochalụ n'afịa ọ ya adịkwa mma ka ije golu ihe kịta anyị ejela afịa anyị pụta ka nyekwu oge nwa jayi asịrị na ife gbasara nke anwa anyị na-abịa we shouldn't have used these balls. Hello, Nne. Where are you guys? Our car broke down. Oh my God. Adugo, why are you worried? Me. They just called me and they told me that the car broke down and they're stranded. Our in-laws? Yes. Tofia. This driver can now deal with that drive. Yeah. Hello? Is that on your motors? I need your services very quickly. My lord. You're welcome. I don't want. Iye bulu mmanya. Je gosi anyị onye isi na ogina. Iba ya kwa na ya no. So take this one, show us the person. If you want safety, if you want comfort, if you want to go to wherever your destination is, it is your region. Onye ije moto. Kedu onye butere fa? Onye ije. Bokope, say bokope. We shouldn't have used these balls. Hello, Nne. Where are you guys? Our car broke down. Oh my God. Adugo, why are you worried? Me. They just called me and they told me that the car broke down and they're stranded. Our in-laws? Yes. Tofia. This driver can now deal with that drive. Yeah. Hello? Is that on your motors? I need your services very quickly. My lord. You're welcome. I don't want. Iye bulu mmanya. Je gosi anyị onye isi na ogina. Iba ya kwa na ya no. So take this one, show us the person. If you want safety, if you want comfort, if you want to go to wherever your destination is, it is your region. Onye ije moto. Kedu onye butere fa? Onye ije. Bokope, say bokope. We shouldn't have used these balls. Hello, Nne. Where are you guys? Our car broke down. Oh my God. Adugo, why are you worried? Me. They just called me and they told me that the car broke down and they're stranded. Our in-laws? Yes. Tofia. This driver can now deal with that drive. Yeah. Hello? Is that on your motors? I need your services very quickly.
my lord. You're welcome, you're welcome. Adangwa, iye bulu mmanya. Je gosi anyị onye isi na ogina. Iba ya kwa na ya no. So, take this one, show us the person. If you want safety, if you want comfort, if you want to go, serele welele. No, I cannot nankata politics na Voice of the East afambo noma mayor kamuni ano n'ụtụtụ a kamuni ya si anọkwa kwa mgbe kwa ụtụtụ Monde ọbụla ma ọ kụọ 9 nke ụtụtụ ịpụta ka anyị n'anya n'ife na-eme na be anyị makwa anụ nke gbasatala anyị na ka anyị ga-esi wee chekwaba onwe anyị ma ọ bụ nyere onwe anyị aka ka m si wee gwa gị tupu anyị eje azụmahịa m na-akọwatala gị na ngwa nni dịka ọdago nwa jai n'afịa nya ma ọ bụ na ijele afịa na izu ụka gara aga that is na Saturday ma ọ bụ Sunday ije golo ife ihe eli ine n'anya efu na ọ dịka o wepụrụ nwa ọkara 1 naira ma 2 naira ma 100 ma 3 ife dịka ife anyị na-akpọ penta rice a na-elebu 7,000 ma ọ bụ 7,500 ife anyị fọrọ n'afịa bụ na a na-elezi ya 5,000 ma ọ bụ 5,500 ọ banyeziri n'ebe ị nọ wee na-ego ife ị na-ego beans dakwuru penta bụ ebe 5,000 akwa ma ọ bụ 4,500 o dipendịrị n'ebe ị na-ego plantain dịkwa ka ọ dịtụ n'afịa kịta sweet potato ma ọ bụrụ ife ndị be anyị na-akpụ ya o juru n'afịa kịta ya na ọ bụrụ na ịbụ ndị nne na nna na-achọ ife ihe egotelu ụmụazị fa ga na-eli ga-adị izi ma ọ bụkwanụ nke a na-akpọ lunch packs igolu nya bụ potato dobe maka na onye lili nri na-agba mbọ ọ dị ka mma bụ afịa taa mba ọ kwesịkwa ka edeni anya ife ji ekwuli bụ maka ndị ọrụ oyibo onwe ka o si dị ka wepụta nwa 2 naira n'akụkụ weluje afịa gokọla ife dobe n'ụlọ ọ na-aka mma ka nri dị adị n'ụlọ anyị nọọlụ onwe anyị ebe anyị nọọlụ onwe anyị Peter Obi mana ya bụ nwoke ife ọ na-eje n'ụkwụ na-abụ na tu ekehie o wee jegide wee jee na nke ọba na nke Olubadan of Ibadan land a very beautiful land na Yoruba land ụmụnne anyị ndị Yoruba ebe Peter Obi nwanne anyị nwoke jele ebe anwa ijeje kene Olubadan o jee ebe anwa ebe ọ na-akali ya na ọ na-akali wute Olubadan ọnya ka ọ kpọrọ Olubadan my brother maka na ịma na Peter Obi nwanne anyị nwoke onye niile bụ nwanne ya onye ọbụla bụ nwanne ya nwaanyị onye ọbụla bụ nwanne ya nwoke ọ na-akpụ ya onye niile ọ na-akpụ ya onye ukwu ọ na-akpụ ya onye nta ka ọ kpọrọ ya bụ Olubadan nnukwu onye echiri echichi na Yoruba land ọnụ na-ekwuru ndị Yoruba na Ibadan ọkpọ ọnya my brother mgbe ya na ya na-akali ọnya ka itetela ụla n'ụtụtụ my brother anụ ka a na-ekwu n'ugwu na-ekwu na ndịda na ọ kwesịghị ịkpụ ya my brother na mkpali ka ọ kpalili anya wee kpọọ ọnya my brother ọ dị ka ya anụ ọgụ a na-agbakwa mba o atọ nụ ọnya into bigotry onye a na-akọ nwanne ya na-akọwali ya na ọ kwesịrị ịkpụ ya anya na ife mkpali ka ọ kpalili ya wee kpọọ ọnya my brother before nye gị asịsa nwanne anyị nwoke bụ Peter Obi salụ Olubadan ọ salụ ndị na-ajụ ya ajụjụ ife mere o ji wee kpọọ Olubadan my brother ka nnu n'ọnụ meyo ife olu maka ya bụ ife menu ịgwa gị eziokwu ike bigotry a na-eme agwụgo m maka ka Tinubu kpọọ ya onye Tinubu dee tweet nke ya ọ kpọrọ ya my brother Atiku dee kpọọ ya my brother Peter Obi dee kpọọ ya my dear brother ọ bụrụzie Peter Obi ka ndị a jide n'ọnụ kpọrọ ya n'ọnụ since ọ dịka Saturday ka o mee that ka o kwalifa since Saturday ruo taa edishon ọwụ di ya o tinyere egwu ife na-eso okwu ife ọ na-akpọ mmadụ niile my dear brother onye a na-ekwukwo maka onye ya na-ebu gọvanọ at the same time so I don't know ọ dịzi ka ndị amarọ ma ofe nwelu ife jikọlụfa ha nwelu ife na because and I think this is one of the reasons
Peter Obi Jiyari attend that his coronation. Peter Obi Jelu a week before the coronation, J visit here with his team. I can remember no post picture, iPhone. J visit here with his team. Pay here his own this thing. Well, because people must always talk. No more than sure avenues, how you just call cheap political points. Now, calling him my dear brother, I don't see anything wrong in it because you don't know the relationship, the personal relationship How that well they have is going with each other. So even in that, people should leave flimsy issues like this and actually face the real issues that we are facing in Nigeria. A lot of people have now taken it upon themselves in a peak and everything on a its peak here. Feeling anything P2B me and catch mistake. Oh yeah, man, no make your sense because Udifa question ebe mo aye nwedi issue self ebe mo nwedi issue nyawa e bia explain wo every time Peter Obi why you just explain yourself ana ekwu ni speaker mayor na fe ekwu kita aka Peter Obi ba anyị pụtalụ na ọ dịka n'ụtụtụ Sunday wee bịa na akọwa ifemelinya ji wee na address Olubadan as my brother. Nke a wee wezie ndị a na-akpọ Obidient Nigeria iwe a na-agba mba wee na-asị gịnị ọ pụtara na onye ọbụla na-ekwetere n'ife ikwuru ya protesti onye ahụ ifili na Peter Obi na-akọwa nkọwa nnukwu ọ na-akọwa nkọwa nnukwu ọ na mfe ụfọdụ na-asị na maka ya na fadụrọ shọ ma o nwere ife ọ na-eli iji wee chịa obodo anyị bụ ịgwa gị eziokwu ndị na-eche otu ahụ dị valid because at every point you have been to people's rants on social media. Mana me yo pụtalụ na anyị achọrọ ndị ga na-agwa anyị eziokwu. Maka ọ eziokwu na ọ bụ na eziokwu. Ọ bụ na ife dịka okay na Peter Obi address here ofuma. Na in that his remarks no make no disrespect. No disrespect. Don't belittle Olubadan as they are saying. Mana he never did. My dear brother is just an endearment. So I don't understand the whole this thing. The mad J so if you have nalo, happy although all hanalo, all her. Happy na need speak if any Peter Obi. Peter Obi self go up or if any you gonna explain online. Only something say. Tinubu how many times Tinubu na be explain online? Only na yo biko nyato pola anyi ono. So that was not I don't mean support relationship with I don't mean support of that explanation. What's the explain? Why are you? Yeah, no blog nwa na ahaji ndị na-ekwulu Peter Obi nya bụ his press team. Gịnị ka ya advice ba? To just ignore the whole rants. Okay, how many days now? A chief let them ignore it. Yeah, ọ nwekwe ka o si wee dị m na ọ bụrụ na mmadụ pụta gwaba anyị eziokwu na-akọwala anyị ife ọ na-eme anyị ewebe iwe ọ dịkwa ka nwaanyị na-akọwa na di ya dị emeti ọfụma oluka di emetebeli ọfụma owebe iwe. All the difference now bụ no really feel joy. Bena akọwa no really feel joy. Than n'ime anything at all. That was imana these attacks no nwere ebosi. Nyota. Na na-enega anya n'ọnụ. No nwere ebosi no see from the opposition camp. These people no matter what, ndị ọ na-explain lefa no matter what will not vote for him. Aye. Do you understand? These people now drag here for that will not vote for him no matter what. Yeah, na ndị a na-atụnyeli okwu a bụ ndị a laikere. On the APC troll machines. So ignore them. A sensible person go for day, man, no anything wrong now. For day. So ignore them and move. Even if you have to explain anything, let it come from your team, not from your personal handle. Or maybe you know na interview. Also now, adjourn. Man, every time now apologize. No explain. No.
ndị iro ga-ewe na-achọ nke faya asị na-ese bifo anyị apịachie ya n'ụtụtụ a ka anyị gbalụ jee n'Abia steeti ebe ọ bụ na ọha nwatụrụ ugo nke mbụ ya bụ the first na afọ 2025 NECO examinations edelo ifefa pasịrị ya bụ with 83.31% pass rate ya na ọtụtụ ndị delu ya bụ NECO n'Abia steeti fanwakasị wee deta ife n'Abia steeti gọvanọ Alex Oti aka ka a na-akụli ya maka ya bụ ntụrụugo ndị Abia steeti tụrụ na NECO 2025 maka na ị na-anya efu na gọvanọ Alex Oti bịa tinye aka n'ịkwalite mmụta ya na ọdịmma ndị nkụzi and general academic lifestyle na Abia steeti o bidoro kwụba ndị nkụzi ezigbo ụgwọ o bidoro nyebe ndị headmistress na principals ezigbo ego dozibe schools ha dozibe na ịmago n'ọnọdụ dị mma ka ụmụazị nọdụ ebe dị mma na-amụta ife ọfụma ya bụ enyemaka gagidere wee luo n'Abia State University ebe anyị na-anụ na o tinyebego aka wee na upgrade hostels dị na ABSU na-etinyekwa ọkụ na-emekwalụfa ọtụtụ ife ndị ọzọ bụ ife kwesịrị inye ma imekwalụ ndị obodo ka obodo wee na-aga ọfụma ka ife na-adị mma ego ndị obodo na-akwụkwa n'obodo a na-afụ ife eji na-eme Mayor ka ife ilo maka right from time this is not a surprising feat because right from time in Abia people are known for being very brilliant. I think over the years, even with the bad governorship and all of that, Abia has always been doing well in these examinations. It's just na Anambra na top before, where Abia one or two billion, and Anambra is still in the top 10. And well done to Governor Alex Oti. He has come in and and turned the tide of the states, and I now know so positive things now. Ndị nọ na-aba so na transformation dị na-aba dị mind blowing. So ọ na-eme ọfụma. Asị onye na-eme ọfụma ka na-ajụ onye ahụ ike ka o mekwa ka ọ ga-akwa n'iru mekwa ka ọ gaa n'iru mee ọzọ ka kekesi tinye. And well done to Governor Alex Oti. Well done to ndị Abia, the students that sat for these examinations. Ndị Igbo have always been known to be a very brilliant race. We are very brilliant people. Anyị ma akwụkwọ, anyị dị smart, the street smart, educationally intellectual. Onweghị ife gbasa knowledge. Ndị Igbo ya na-agụ ndị mmadụ na Nigeria na ya agụta ndị Igbo. So well done to them. And to other states, other Southeast states in the top 10. I think Ebonyi, Anambra, Imo, and Abia. So well done to these states. Enugu, I am Ozi Kunusi Kwado. Nanka. Ife anyị na-anụ n'Enugu na ife gbasalụ mmụta bụ asịrị mana anyị ka na-ene n'anya na ya bụ asịrị na-eche ka gọọmenti kọnfamụọ kepukepu anyị na-anụ n'ife gbasalụ GTC maka na ọ bụrụ na dị kepukepu bụ eziokwu ma na anyị apụtakwa dọba mmadụ ka generator ịghọtago anyị apụta nnọọ start ya mmadụ ka tiger generator maka na nya bụ asịrị adịrọ mma ịnụ na ntị mana ka nya bụ asịrị pụtakwa asị mba na ọ bụrụ ya ya na anyị na-eche Enugu steeti gọọmenti gọvanọ Peter Mba asịrị ife imelu na GTC bụ wonderful mana anyị na-eche ka ịgwa anyị nke bụ nke kedu ife a ga-akwụ ọ na bụ free ndị na-eje GTC faya ejecha ebe faya ebite ego ka ọ ka bụkwa ife ekwu ka a na-eme achọbulu m ka anyị lụtụ aka na ịjụ gọvanọ Alex Oti anyị nụ na o nwere mmekọ ya na landmark na-emekọ ịna-anya efu na landmark nọkwa n'Enugu ebe a na-azọli ya na NECO Lake bụzi landmark NECO Lake Resort ya bụ ebe na-aga ọfụma ya ka anyị na-anụ na Aba Fun Park nke Abia steeti gọọmenti na-alụ ebe ndị nọ na Aba ga-ejeje na-enwe anwụlị ka a na-akọwatala anyị na ọkwa landmark a bụ onye ga-afụ n'ihe gbasatalụ idozi ya bụ ebe ya na ichekwaba ya as well
anyị na-ekene ndị Igbo niile lotelu na akụ ruo ụnọ amala onye kpatara ya. Anyị na-ekene unu ncha etu unu si welu nwayọọ nwayọọ na-ewebata akụ na ụba unu, na-ewebata echiche unu na atụmatụ unu, na-ewenata ya n'ụlọ be anyị na-ama mma. Ndị ụmụ anyị na ndị be anyị na-afụ ife a na-alụ. Onye jesi afọ skuulu iwu abụrụ na ọ ya eje Lagos ma ọ na ọ ya eje Abuja ma ọ na ọ ya agbafu ọnọdụ be nne ya afa chọta ife oyi eli chọta ife oyi eji na-enyere onwe ya ka ọ kwali. Ọnya ka anyị ji wee na-ekene ụmụ Igbo niile wee na-asị ka izu ụka tata izu ụka anyị nọ n'ime ya ma alụ gị mma. Ife ọbụla ị na-eme Chineke gọzie gị. Gbakwa mbọ ka ị were ajọ echiche niile na ajọ omume niile were ewepụ n'akwụkwọ ka uche gị dị n'ife ị na-eme. Meyo onwe ife ị chọrọ ịgwa ndị be anyị? Ife mmekwu bụ na onwe ife ndị Igbo na-ekwu na nwata na-agba surugede ma akwa na surugede bụ egwu ndị mmụọ. Mmadụ niile mara egwu a na-agba. Ọwụ na iso na-agba surugede ya ma na ewu onye mmụọ. Malụ ife ị na-eme this week. Nwata na-ata akara malụkwa na ego nke ị na-ata ọ ya adịkwa n'izu ụka ọzọ anyị afọ. Daalụ. We shouldn't have used these balls. Hello, Nne. Where are you guys? Our car broke down. Oh my God. Adugo, why are you worried? Me. They just called me. They told me that the car broke down and they're stranded. Our in-laws. Yes. Tofia. This driver, I will deal with that driver. Yeah. Hello? Is that Onije Motors? I need your services very quickly. My lord. You're welcome. Adangwa. Iye bulu mmanya. Je gosi anyị onye se ba ogina. Iba ya kwa na ya no. So take this one, show us the person. If you want safety, if you want comfort, if you want to go to wherever your destination is, it is your region. Onye moto. Kedu onye butere fa? Onye Bokope, say Bokope.